Akwụkwọ ọnụọgụgụ isi nke 19. Jehova wee gwa Moses na Erọn okwu sị, nke a bụ ụkpụrụ nke iwu ahụ nke Jehova nyeworo n'iwu sị, gwa ụmụ Izrel okwu ka ha wetara gị nwa agbọghọ ehi na-acha uhie uhie nke zuru oke, nke ọlụ na-adịghị n'ahụ ya, nke ọ dịghị mgbe yoku rigokwasịrị ya. Unu ga-enye ya Elieza bụ onye nchụaja. Ọ ga-eme ka ọ pụọ jee n'azụ ọmụma ụlọ ikwu. Otu onye ga-egbu ya n'ihu ya. Elieza bụ onye nchụaja ga-ewere ụfọdụ n'ime ọbara ya na mkpịsị aka ya fesaa ụfọdụ n'ime ọbara ya na ncherịta ihu ụlọ ikwu nzute ugboro 7. Otu onye ga-esurekwa nwa agbọghọ ehi ahụ ọkụ n'anya ya, akpụkpọ ya na anụ ahụ ya na ọbara ya tinyere nsị ya ka ọ ga-esuru ọkụ. Onye nchụaja ga-ewerekwa osisi sida na hisọp na ogho uhie tọba ya n'etiti nsure ọkụ nwa agbọghọ ehi ahụ. Onye nchụaja ga-asụkwa uwe ya, sakwaa anụ ahụ ya na mmiri. Emesịa ọ ga-abata n'ọmụma ụlọ ikwu. Onye nchụaja ga-arụkwa arụ ruo anyasị. Onye ahụ nke na-esure ya ọkụ ga-asụkwa uwe ya na mmiri, sakwaa anụ ahụ ya na mmiri. Ọ ga-arụkwa arụ ruo anyasị. Nwoke nke dị ọcha ga-achịkọta ntụ nke nwa agbọghọ ehi ahụ, doo ya n'azụ ọmụma ụlọ ikwu n'ebe dị ọcha. Ọ ga-abụkwara ụmụ Izrel ihe ndebe ibu mmiri nke ịdị na nsọ. Aja mmehie ka ọ bụ. Onye ahụ nke na-achịkọta ntụ nwa agbọghọ ehi ahụ ga-asụkwa uwe ya, rụọkwa arụ ruo anyasị. Ọ ga-abụkwara ụmụ Izrel bụrụkwa ọbịa nke nọ dịka ọbịa n'etiti ha okpukpere ebighị ebi. Onye na-emetụ ozu nwụrụ anwụ nke mmadụ ọbụla ahụ ga-arụ arụ ụbọchị 7. Onye ahụ ga-ewere ya wepụ mmehie ya n'ụbọchị nke 3. N'ụbọchị nke 7 ọ ga-adịkwa ọcha. Ma ọ bụrụ na o wepụghị mmehie ya n'ụbọchị nke 3, ọ gaghị adịkwa ọcha n'ụbọchị nke 7. Onye ọbụla nke na-emetụ onye nwụrụ anwụ aka bụ ozu mmadụ nke nwụrụ anwụ, ma o wepụghị mmehie ya, ebe obibi Jehova ka ọ na-emerụ. A ga-ebipụkwa mkpụrụ obi ahụ n'Izrel n'ihi na ọ awụsaghị ya mmiri nke ịdị na nsọ ahụ. Onye rụrụ arụ ka ọ ga-abụ. Ọrụrụ ya na-adịkwasị ya ruo ugbu a. Nke a bụ iwu mgbe mmadụ nwụrụ n'ụlọ ikwu. Onye ọbụla nke na-aba n'ụlọ ikwu ahụ na onye ọbụla nke nọ n'ụlọ ikwu ahụ ga-arụ arụ ụbọchị 7. Ihe ọbụla nke ghere oghe, nke na-enweghị ihe mkpuchi eriri eji kechie elu ya, ihe rụrụ arụ ka ọ bụ. Onye ọbụla nke na-emetụ onye eji mma agha gbuo, maọbụ onye nwụrụ anwụ, maọbụ ọkpụkpọ mmadụ, maọbụ ili ahụ n'ọhịa sara ihu, ọ ga-arụ arụ ụbọchị 7. Ha ga-ewerekwa ụfọdụ n'ime ntụ nsure ọkụ aja mmehie ahụ banyere onye ahụ rụrụ arụ. A ga-etinyekwa mmiri na-eru eru n'elu ya n'ime ihe. Nwoke nke dị ọcha ga-ewerekwa hisọp so ya na mmiri ahụ, fesa ya n'ụlọ ikwu ahụ na n'ihe ya niile, na n'ahụ ndị nọ n'ebe ahụ, na n'ahụ onye ahụ nke metụrụ ọkpụkpọ ahụ, maọbụ onye e gburu egbu ahụ, maọbụ onye nwụrụ anwụ ahụ, maọbụ ili ahụ. Onye ahụ nke dị ọcha ga-efesakwa onye ahụ rụrụ arụ n'ụbọchị nke 3. N'ụbọchị nke 7 ọ ga-ewepụkwa mmehie ya. N'ụbọchị nke 7 ọ ga-asụkwa uwe ya, sakwaa ahụ ya na mmiri dị ọcha n'anyasị. Ma nwoke nke rụrụ arụ ma ọ dịghị ewepụ mmehie, a ga-ebipụkwa mkpụrụ obi ahụ n'etiti mkpokọta Izrel, n'ihi na ọ bụ nsọ Jehova ka o merụworo. Awụsaghị ya mmiri nke ịdị na nsọ ahụ. Onye rụrụ arụ ka ọ bụ. Ọ ga-abụkwara aha ụkpụrụ ebighị ebi. Onye na-efesa mmiri nke ịdị na nsọ ahụ ga-asụkwa uwe ya. Onye na-emetụ mmiri nke ịdị na nsọ ahụ ga-arụkwa arụ ruo anyasị. Ihe ọ bụla onye rụrụ arụ na-emetụ ahụ ga-arụ arụ. Mmadụ nke na-emetụ ya ahụ ga-arụ arụ ruo anyasị.